My people, wonder shall never end though. E don seke, everywhere don scatter, my people. No be small something, oh my people. As e dey hot, e no fit cold. Make una carry una jokote sit down, come lis ten to this one. I know say most of una know this man, Again Mathias Ezeaku Ejofo. My people, as I dey talk to una now, e don put mouth for wetin dey happen for social media since how many days the saga when dey go on. Say some lady doctors say they don dey do arrange work oh. They don dey do as some of all these African pastors take dey do arrange, they dey do miracle, they dey do all those things. Now some lady doctors don still join the movement, they don still join the work. Now Matthias don come out, come shook mouth put for the matter, and the one wey e still talk for inside this video e loud. Una know say Matthias no dey fear anybody oh, as e be am na so e take dey talk am. My people, no be small thing. He say e dey advise our youth say they no wan lis ten. Na everyday e take dey preach say they no wan lis ten, say power no dey all these things when they dey do. Even all these pastors say nothing dey happen, say they dey dupe una, they dey carry una money, while little doctors still dey carry una money. All of them join. My people, if una lis ten to this video, the thing go choke una. Make e no come be say I too talk. I go leave una more for lis ten to Mathias Ezeaku Ejofo. Those whom allow the ugly situation that Nigeria government kept every one of us to be used and duped by the so-called religion leaders, Nigeria pastors and bishops, native doctors. The native doctors I mean are those who are giving charms, which is fake. There is no difference between someone who is giving you a charm and someone who is selling olive oil to you. And I want to say something on the issue of Okongwu and Ayaya. And a lot of people have cried to me about what is going on. But let me not go that way. So, last time I did a video about Okongwu and Ayaya, where Okongwu visited Ayaya, and he bought a fowl so that the shrine of Ayaya will kill the fowl, or the charm owned by Ayaya to kill the fowl. And they suppress the fowl. Once you get a fowl, fold it, press the fowl's lungs, the chicken will die. Now I went to the market. After seeing the video, I said, so all this power there for Nando, and there is many Nando people in my office dying because of cancer, liver problem, ordinary malaria, and we have such power in Nando. You know, when you are talking about all those power of this charm, I don't believe it, because I'm facing reality every day, and I'm saving you from your reality. What is holding those power to save you? And I have millions in my office in Enugu, in Anambra, in Aba, in Omaha. You know, only that you are being duped, and you allow yourself to be used, because this world is too bigger than you, because you don't have common sense. The whole world, every living human being today in London, in Germany, everywhere in the world, they are taking proper control of their land, giving their land what they want their land to be. Americans are giving their land what they want their land to be. You know? So when I lamented about Okongwu, I went and bought fowl. And it happened that I pressed the lungs of the fowl. The chicken died. That is 3 chicken. Just trying to help my people. The same way I'm helping them from the NGO I'm doing, telling them that he's a criminal, that he heals no sickness. After I did that video, Okongwu still went back to the Ayaya. I think this should be a Igbo program. Here behind the men are Igbo. Here we see Igbo program. I should be an Igbo. Kambu Talunjala Asaba. Watch the video na Asaba. Na Federal Medical Center. You know, for medical treatment. I don't want. Nneche vida no go chia. Nweje no bogonogo gote ọkụkọ ịtọ.
we wunye na boot na babem we wolo fu me test na kitchen ka mara kwa mo na aru oro even nke nji me video ha nwulo osiso nke use na kitchen mebe na asa efele I just wait here pidi aka oto a pidi aka na lungs you know okpodisi na ozugbo gbatia nwe baze na palo bem gwaze nwanne nwa nwoke ya jidere me chaka mmo nwa nwoke jidere me chaka mmo na yozere me chaka mmo na akpọ onye ọgwụ nse ya kpọ onye ọgwụ kpọ onye ọgwụ nse ya tuo mo ọbara tule oto mo ọbara tule nwe gbo chicken na abụ chala chala mana ya na okongo dibia gburu ofu mmechi ha okongo dibia mana 419 ka unu na-egwu okongo dibia nwere obi ebele ga emele onye ọ na-wetali case ga to me awukechi akwa Abuja ka mmebe na gị ntọ gị nga memere ya ma ọ blaze akomoro maka it very wicked it is heartless it is very heartless okongo dibia ekpeli ga na onye ọ bụrụ du gị na ya dupulu ga-eweta the case to my table ife nga eme gị ị ga-agba ọsọ na Igbo nna ị na-agagharị from one native doctor to another kedu ị na-akụziri ndị be anyị gịnị ka ị na-akụziri ndị be anyị mana ịma na ọwa ya ka unu na-egwu ụmụnne anyị na egwugo gị nke gị pụtazi ịgwa ndị mmadụ maka na egwuona gị nke gị the same way you na-egwu ụmụnne anyị ị na-amagharị chori from Mark Zuckerberg arụgolu gị na Facebook dibịa ga-alụwazi ọrụ very wicked human being very wicked guy Mark Okongu dibịa gị ka m na-agwa heartless human being ka ewu ị nwere okpuru obi you know that we are just duping our people imepe ọnụ si na ọgwụ adị enye ego now why you introducing ọgwụ to our people? My people, this video is long. I want shook my mouth put again. Not be small something. Oh, he say one of our reverend father. Say that one. He can't push you. He can't say Holy Ghost fire. Holy Ghost fire. My people, if una not get that, make una not near this video. Things they happen. He said that one the cabo show. He they say Holy Ghost fire. He not gonna know the person when he they band on my people. Say things they happen. Say no power. Say that they use wetin China made. They dupe una. They carry una money. They just they use mic and all this speaker. They carry una money. My people, make una listen to Matthias. If you know say I talker, you know get that time. No near this video. Things are really happening. Make una listen to Mathias Ezeaku. Okongo dibia. Etiege na amount take 20 million. In one property worth 20 million. I can assure you that. Abakusi yeni ni nwere worth 20 million. Mana ina gbari be dibia na egosi ndị be anya dibia onye nwere ọgwụ na-ekiri na-eneze di ya n'ọnụ. Very hard all ya akunu chọga mmebunu ka ndị opubunu tụwarụ nas. Mana mwa decide is to tell you the truth how the system works. Ibi na rant na edi rubbish. Mana mbosi nsogbu ga-egbute ga na ma agwa kwa nsogbu egbute go Okongo dibia. Enwe dibia meet ko gbo ori nsogbu nya na ya. Na kwa nwa ko bia pese na Facebook. Ka mụ na gị gbatari ose enyemaka. Okongo dibia ka ife amelu onwere dibia ha nini na-eje eme ndị banye introduce na onwere ọgwụ onwere oke ibobo na ọgwụ karịa ọgwụ ọbụla ọbalala onwe fa ncha ịgbachie na ka onye lụga aka ebe aya ya na-ejide ndị banye na-edupu aya ya na-agwa ịchaka mmụọ ka mmadụ bụ ọgaranya why na ọgbọla ọrụ gị ịchaka mmụọ and dị makwa na gọọmenti frustrate ndị banye just ihe dịka advice manager m na-enye m today n'Enugu ọ sị ma ọ ga m ewezi n'iwe na m nwere ike na-ewere ndị a na-watch m na Facebook na-ederi iwe mana ụmụ nwaanyị anọkwa na village ndị a nwechere kansa nwechere eda na-amarọ left and right ha na-enwere access to Facebook na-amarọ na ọdụpi nke a na-edupu ha and I am saving all those people. See me when dajo that we need to establish this office of people love themselves na Nsukka. Na mgbede a nkịta ka m na-eka kpachara we were fear na-egbu ụmụnne gị maka ego ana m na position ịbụ the richest iso na one of the richest guy enwe na Igbo ana m na position iso na one of the richest pastor in the whole eastern part of Nigeria, in the whole Nigeria, in the whole Africa. Give me 10 years. 10 years is too big. At this my age, with the knowledge Chukwu Kenya Mono, me pastor, me 419 here and the pastor name,
billionaire in dollars within 5 years. If I can make money through due process with the honest suffering in Nigeria, mbanye udi and the pastor, but I rejected those evil money and came out to tell you the truth. They are fighting me with zero evidence. Mgbe made the video Kongo putana akweri ni enji we mi ebe okuko Igbo no si wala okuko Igbo menya Okongo ngwa je gbu okuko ge aya ya bie ge moto Okongo dibia je muto okuko konwo kaya ya je bie ge moto so yi je putasi bu ni ihe ina emumu na ya emego gi owebe gi we askwari manu mboy ga atum madu toyo onwe gi so Kongo ihe ni imelu munna anyị emego gi owebe gi we ife ni no Kongo na pụrụ ego na na-eme ịchaka mmụọ write me on WhatsApp ka ị chọọ ya ọsọ na n'Igbo ọ bụ na Kongo na pụrụ gị ego na na-alụ ịchaka mmụọ na WhatsApp ya edelu m ozi ebe a na anụ m eti ha mmọnwụ ebidogo ihe m na ọzọ kịta bụ iti ha ncha niile mmọnwụ otesi itie nke na-enye 27 demons mmọnwụ na-akpọ nke a na-akpọ ife a WhatsApp nọmba m unu male ka unu ụlọ ka Okongo si napụ unu ego wee jee nye ya dere m ozi na WhatsApp maka na onye niile a ndị ori anyị nwere bụkwa ihe ụmụaka anyị na-amụta na-etolite inegide anya because na obere nwa na-enegide okenye anya kedu mbọsị China mere ịchaka mmụọ ka ha were ọpa ntị Okongo yi n'ogwu Okongo ị na-arụ ịchaka mmụọ iwe je ka ebunye gị moto ndị US ji common sense wee lụ ka ebunye gị spider ọ bụrụ na Okongo napụgo gị 10 kobo iji gwọ ọlụ gị ọgwụ deelu m ozi ịchaka mmụọ ị na-anụ ụmụnne gị ego na-ekereti WhatsApp group na-adị mmadụ 100 a na-arụ ụlọ ịchaka mmụọ for 400,000 900,000 anọgide asị na adịsị mmadụ na chọrọ mmadụ 400 a ga-enye aka anọgide asị na 400 a n'ọka o mekpuo ebere wetakwa mmadụ 200 ndị ba je na-enunye ego gbakwugodo 400,000 or 500,000 ji alụ ịchaka mmụọ 400,000 times mmadụ 400,000 times mmadụ 400 160 million 160 million ka eji alụ ịchaka mmụọ ịchaka mmụọ ka nne na nna m na-aga ịlụrụ wee rụpụta ofe onugbu anyị na-eri taa refine na mkpụrụ akpụ mee ya ọ bụrụ mmanụ nri ọ bụ na Okongo dibịa napụgo gị ego deelu m ozi na WhatsApp ka anyị nyụọ ya ịkpakpụ atụnye na 1 naira ife m need the evidence o ji napụ gị ego rapụzie mụ na ya na-abụ mma eti ya mmọnwụ ịma mgba gị mgbụnụ nkịtị mere ọbụ na na-eme na Igbo ana Igbo ama mbata mụ na unu I swear with my life m ga-eti unu mmọnwụ unu ekwete nọ na-eme so ị mara na ọwayo ka a na-egwu ọ bụ na ebunyere gị moto kịta ị ga-ekwu na ya na-egwu wayo ọ bụ na ebunyelu Chisomana Maju ọ bụ na moto na-ebunyelu nwoke ma kịta moto ọ ga-abịa gwa anyị na ya na-egwu wayo ị na-egbu ụmụnne gị na-akọndem Buhari mana Buhari nke gị bụ kali Buhari nke anyị nwe na Asorok Buhari nke gị Buhari criminal at least Buhari anyị nwere rụrụ anyị bridge ọ rụrụ anyị second Niger bridge a na-afụgodo anya iwe na-ene nwanne gị anya a na-alụrụ ịchaka ma napịa 300,000 iwe rikpo n'okpu alụnsị iwe sebe vidio na onye a nwere ọgwụ enwekwara onye ọzọ nke a na-akpọ Ọgajik iko gị ya ha eju obere oge agwa Ọgajik iko nke gị ya eju the something ya mere ka Ọgajik kpọkwara wọmbọ ịfụ na ọka na-ebido wee bido kpọlụkwu ya je were ọkụkọ a na-eme ya n'isi otu a megide ya n'isi otu a megide ya pigide ọkụkọ aka ọnwụọ Ọgajik ị na-eto na nwa dibịa a na-eri nwanne gị onye ma na famili ya tụkwasịrị obi o nwere ka ọ bụ na ọnụ nwaanyị ọfụrụ nwunye ya nwere ka ọ dị ime o ji ụgwọ ụlọ ihe na-esiri ike ọ dị frustrated ọ na-achọ ka ọ survive isi n'ebe Ọgajik
one day ga-ebute case unu na mkpalu na aka memelu na ife mana ma bless akụ. Ife eji mere isi okwu ọ bụ na okongwu dibịa napụrụ gị 1 kobo dere m ozi na WhatsApp ka o wepụta ego ahụ o dowere ka ị nene ihe need evidence o ji nata gị ego. Don't pay 1 kobo in the case unless ma ya rapụ Nigeria agbafu. Nweta ya na Nigeria ọ ga-aba prison because he's a criminal, he's a 419er, he's a bandit. Ị na-awọrị ụmụnne gị anyị na-ata ofu ebe anyị bụrụ onye ọya anyị na-agbagharị n'ime abalị. Anyị bụrụ ndị ọya ụmụ Igbo anyị na-agbagharị n'ime abalị. Onye na-enwere na ya etika akọ na arụ ọrụ n'ihi na ọ bụ ịkapụ ụmụnna ya ego ya ndị pastọ na reverend fada na-eme ka ị na-eme ụmụnna anyị. Ndị reverend fada ya anagide ụmụnna anyị nagide ha ego ti ha nwụọ bifo ha enye ụmụnna anyị anapụkwa ha ego. Kedu ihe ego ji buru anyị ụzọ karịa humanity? Kedu ihe anyị ji buru ego bute n'ụzọ karịa obi ebere mmadụ, karịa inwe ịfụnanya, karịa ikwu eziokwu na ihe a bụ Samsung phone ịkpọ ya na Samsung. Ewere afọ Chineke were afọ ọgwụ na-etigharị n'anya na Chineke si gị kwugwana na Samsung gị kpọọ ya Nokia. Ị na-akpị ya Nokia mba ọzọ na-eyuzi ya Samsung. Ị na every community tata na ifenye ihe ego bụ ebe a na-eproduce phone na phone park a mụ na gị ji bụ ihe nye village niile nọ na ụwa niile ọlụ taa. Mana nwere ebe a na-eproduce ya na Nando mana onye Nando na-agwa ọgwụ ego. Aya ya na-agwa ọrụ ndị mmadụ ọgwụ ka ha nwee ego. Mana ihe eji agwa ọgwụ ego na village niile ka mụ na gị mmata na the whole world bụ ebe a na-arụpụta phone, ebe a na-arụ akwa aya na okongwu dibịa na-eyi na ọ bụrụ na okongwu dibịa napụgo gị ego ka ọ lụọ ọrụ gị dibịa, send them the evidence of the payment na WhatsApp, write am na WhatsApp ka ị sopadie. The whole world today na aeroplane, Japan na aeroplane, China na America na aircraft, UK na Germany na arụ. Na ebe ụwa nọ ịrụcha ihe ofe niile mụ na gị ka na-agwọ ịchaka mụ na oke ite. Ndị isi ojii ndị iberibe. Imepe ọnụ jeri edesi n'ọgwụ adị enye ego. Afụ m Ebube Monso ka ọ bịara mbọsị a yipụta shu oyi n'ọkpa. Yipụta shu Ebube Monso gụrụ university nọ na onwere aka ọrụ ya abụghị white China alụrụ kpalụ microphone onye China alụrụ bụrụ ntonto speaker nọ na China na-eme family die your family your family your enemy. Sọsọ ndị ojii nwere enemy ndị ihu a bịa n'ọfịs m ha na-akpọkpụ wepụta shu si the boy ya tinye ọkpa na shu. Ebube Monso gụrụ university uyipụta shu oyi n'ọkpa na o nwere power dị ya na-alụ mụ na ya biri ebe obodo enwere ọkụ. Nepa wee ọkụ na adoration owe ọkụ na nke m. Nepa wee ọkụ na adoration Ebube Monso wee na be m. Mana o nwere power nọ na shu Ebube Monso ka o wee nata ụmụnne ya ego, ka o wee napụ m Igbo ego. Onwe ọzọ onye uche ya dị ebe gọọmenti nọ ihe na-agwọ bụ ọgwụ n'aka ekpere, ọgwụ na ụka ekpere ka a na-eje. Ebube Monso asị onye ya na ya na-arụ plan ya wunye ọkpa na shu. The boy wunye ọkpa na shu na oyi shu Ebube Monso ịtụde Ebube Monso egbe n'isi taa. Ebube Monso ọrụ ma arụta nwu shu ahụ amara ka onye China si rụso ya oyipụ ya a na-egbu gị eho gị nwa Chineke kegide kecheche nye gị what it takes to take care of yourself, solve your problems with the help of your brothers and sisters. Iwe were onwe gị tụna na spirit wam. Ndị Zion na-amị gị, Mbaka na-amị gị, ndị dibịa na-amị gị, Fada Ede na wejigo oyi onwego bank nwee university ọkankụ onwezi o ji ga-eme ego bụzi tọrọtara ọka na iwe ka ijere Fada Ede jesie anyị nwere ọkụ nepa. Kedu ihe ijeta? Ụfọdụ n'ime unu etewego Fada Ede before mbịa boy tata une na one ka m nwere n'Ọnịcha. One ka m nwere n'Ọnịcha. Ụfọdụ n'ime ejego Fada Ede before Obi Kuba na agụcha akwụkwọ na UNN. Tata
agụwa ya utu ji ego na Nigeria ma ngụ ekubana gị na kubana zọnụ go chiru na direction mana ọrụ ije Canada kubana efe jere onwe ya Canada ụmụ ya na family eje Canada kedu eme na gị na family gada eje Canada otu a kubana si eje Canada so ọ bụ na ihe adị na direction na ihe adị na Canada obi kubana na family ya na-achọga dị na direction ihe aka obi na family ya na-eji ihe aka poverty na-enye gị nsogbu bondage ji gị na-ebu ndị ụka na ndị dibịa na-emere gị juju ihe bondage bụ Baịbụl ndị Britain ji bịa kee gị agbụ after slaving you eme gị bụrụ olu ị ka nwere ọnụ okwu Baịbụl si ga-ekwu na n'ikwu na ga-egbu gị ikwuru enyi nwụọ ihe anyị nọ na-eme Ezeaku nọ na-etichi ha bụ arụ ife na-akụziri gị abụrụ ezigbo mana mbọsị reality ga-ehit gị ma na nwere ihe Zion nọ na-arụ ihe Mbaka nwanne anyị nwoke ọ gaghị na-agwa ịchaka mmụọ mbụ Kongo dibịa ị na-agwa ịchaka mmụọ na community fụrụ graduate na ama kọndọktọ onye ọbụla dara ogbenye ihe ọbụla isi ya mee ka o nweta ego ga-eme isigodo ya nyụọ nsị rie oge eri mana ebe ịmachakwa na ụzọ adịrị ebe a why not ịkụziri ya nwanne anyị nwoke Mbaka release video nwanne enyi ya si na ụmụ Igbo na ya Holy Spirit no na ụmụ Igbo na ya Jizọs ka o release ela anyị Holy Spirit o kwere anyị nkwa na akwụkwọ Zekaraya ị na-ama ebe ọ na okwe anyị nkwa akwụkwọ Zekaraya ka Jizọs na okwe onye Anambra na onye Imo bụ nwanne na onye Enugu anyị aka bụ nwanne ụka ekewechego anyị nụ onye na-eje choosing o kweta na onye Grace of God bụ mmadụ onye ama Jehova kweta na onye Katọlik na-alụ ọrụ Katọlik ekweta na onye Anglịka bụ mmadụ kedu ihe mụ na gị ga-eji baa uru eke oyibe tisaga anyị ejenti ihe ebe akpọrọ ha Reverend Father na pastor tisa anyị ndị nke na-eme dibịa tisa anyị na-preach gị reality. My people, share on. I don't watch the video. No, be small something. He say where is Okongo? If una know say Okongo collect money for una hand, make una WhatsApp am. Say he need to arrest Okongo. Say the time when they do all those challenge, that time when I walk Okote buy house, hotel, something like that. When they do challenge or who go, Ebulu matter. Say after that one, Okongo, they go market, go buy chicken, fowl. Now so they say Ogun they walk, they can't use hand, they press chicken neck, chicken can't buy. Now so you go still do the challenge. As you do the challenge, say you own chicken still buy. Say all these people say they are scammers. You say where is Okongo? If una no say Okongo, if anybody dey when Okongo collect money, make una inbox am, make una WhatsApp am. Say you need to arrest Okongo. My people, as I dey talk to una now, Okongo not dey obodo Nigeria again. Okongo don gbaga go abroad. He don't go far away. Okongo dey Ghana, dey flex the life. Una know say this matter no be small something. E dey hot oh. I don't know. Make people they follow this issue. This issue very interesting. Yeah. Oh, babalawos don't come out. Oh, they say so. Arranging don't enter. Let it doctor work. All of them they provoke. Say make them not spoil market for their hand. The innocent one say they do arranging as all these some of our African pastors still they do arrange fake miracle. Now it don't enter omela letin. All this ogbebuleti doctor say the thing arrange don't still enter inside. Say there was shock to lies. Say this man when they call Ayaya, say they need to arrest him again. My people wahala full everywhere. Wahala. My people now here now want for leave on. Thank you guys for watching and I so much appreciate you guys. Ciao everyone. Bye.